ndewo na ụmụnne ekene m unu daalụnụ. Taa anyị na-ewetara unu ọrụ nkụzi. Kedu ndị gụrụ maka nkụzi? Ọgba yakata ụmụnne ọ bụ anyị bụ Igbo Class World na-ewetara unu ọdịmma ndị Igbo ka ọ ga-esitele ndị Igbo na mma. Kedu ihe anyị na-eweta taa? Ọ bụ ọrụ nkụzi anyị fụchata, anyị siri ana n'imi wee fụ na fa na-eme international, fa na-erikrutu ebe niile, ngalaba fa gbasachara n'ụwa niile. Isi ụlọ fa nọ na United Kingdom, mana fa na-aga ebe niile na-aha ya na-erikrut wee na-agbasa ebe niile. Fa na-agbasa ma na mba New Zealand, ma Australia, ma even UAE, ma US, ma Canada, ka fa na-ezijete ndị nkụzi niile. Ya bụ ịbụ onye nkụzi tụmandị ịgụọ sayensị, teknọlọji, mas, English, geography, ihe a na-akpọ gị, biko kpọọ nwanne gị, nyere nna anyị aka tụsa anya maka ụmụ onye ọ dị mkpa ka ọ dịrị ndị Igbo na mma. Maka nwanne gị ilitebegokwa, a sị na ọ dịrị dibe mma ọ dịrị akpa afịa. Onye nọ gị n'akụkụ nweta ihe, ikuku ya ga na-ekuse gị. Biko isi na ọ gbasatụrụlụ gị bụrụ onye nkụzi, ihe ị ga-eme ka ị wee nye aka bụ tụsa ozi anyị a ka anyị bido mebe. Kedu ndị a na-ekwu maka fata? Ọ bụ ndị Prosper Teachings. Prosper gịnị teaching? ka esi aspel ya? Ọ bụrụ na ị ma spel prosper, ijos tinye o na njedebe ị nwetago spelling ya, taịpụ ọnya na Google, o bupụta gị ya. Ka anyị gaba na Google. Ndewonu ndị be anyị, na-eni Google bụ ihe a unu na-afụ na-abụ ka anyị taịpụ ọnya, ka anyị bido taịpụ ya Prosper Teaching. Anyị ataịpụ gị na-enie Prosper Teaching, anyị ataịpụ gị, ịkụọ enter. Ị ga-akụ na-enye iwelie follow kọzọn na-ewegheli. O nwere kọzọn na-ewegheli, ifuru ya ikliki enye, ịtaịpụ gị, ikliki enye na ihepụta anụ. Ifuru ihe pụtagasị na ifuru ya Prosper Teaching, ifuru ya ọkwa m na-enye ebe a Prosper Teaching jobs permanent long term. Ifuru ya nekwe contact then ne nke teaching ya bụ m register online. Ị ga-erejista m, so ka anyị weli na egaba ikliki ebe a, ikliki enye na-enekwe n'anya, kliki enye ekliki gomie. Unu afụ gị ihe pụta anụ ya bụ ka anyị ifuru ihe a na-alụgasị, ifuru ya na ihe a na-alụgasị. Ka m wepụ kọzọn ya ka o doo anya, ka m were pen na-alụrụ unu aka. Ihe a bụ job for education, for schools, courses about Prosper. Nekwe maka international blog and news, contact, ihe niile zuru oke. Nekwe register, ịchọ irejista. Fa specialize na school, ụlọ akwụkwọ nya education. Ifuru ya for schools, find staff, safeguarding in school, NTP catch-up tuition. Ifuru ya student support service. Fa na-alụ ọtụtụ ihe ya bụ fa na-alụ ọtụtụ ihe. Anyị ga-egosikwa unu ọtụtụ ihe ndị fa na-alụ gasị. Ifuru kịta jobs maka ndị nọ na mba United Kingdom na-achọ ọrụ jobs. Ikliki enye ihe agbasatụ ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na United Kingdom. Ikliki enye kịta ifu jobs. Ifuru ya secondary special needs. Ifuru ya ịchọ ifilta anya wee na-achọ. O dipendi nekwe search. Ịchọrọ ihe ọbụla ị na-achọ, search anya na-esearch ebe a. Den nke a n'ọrụ mapụta nekwe sayensị ozugbo. Chee ka m gosi unu sayensị teacher. Nke a bụ primary school teaching assistant. Primary school teaching assistant. A na-enwekwe teaching assistant. And nke a edekwelie location England, London, South London, Bromley. Ifuru ya sector secondary. Nke a kịta chee ka unu fia na-enye primary
unu ga-afịa nke a bụ primary. We are an experienced AT looking for your next role. If we are Prosper Teaching are looking for a general teaching assistant to work in primary school. If we are na-achọ ndị nkụzi achọ, if we are kịta ịchọ ịgụ more information, ne nke a kịta ịchọ ịgụ more information, nke a na-achọ ndị sayensị, if we are i-click ebe a, ị na-aga ifro more jobs, nekwe shortlist, na shortlist na ụmụ ihecha teaching of English, ifro nke a na-achọ English, ndị mere English, ifria. So nke a ihe ndị egosi ebu maka ndị be anyị nọkwa na England already, UK. Inwe ike ịbịa chọọ ọrụ nkụzi ebe a, fasi na fa na-enye contract. Ịma ọrụ a na-achọ bụ ọrụ gịnị? Contract. Mana ka anyị gaa na international ka anyị ga-aga, maka na ndị be anyị nọ be anyị ọ bụ international ka fa ga-aga. Ifria nke a bụ international, ka anyị klik yenye ka ifuzia, i-click yenye kita international, you scroll down, iflia nenye ifri yode osi teach oversee, unafia teach oversee. Unu na-efolokwe ndị be anyị maka asị ị na-alụlụ nwatakịrị aka awọ nọ n'ikpe okwute, ị na-alụlụ ya aka maka gịnị? Na awọ na okwute na-eyi. Ya bụ ndị be anyị, unu hụchakwa ntị, unu ya afụcha kọntaktị fa, ihe ị ga-emebi ịkọpị ya ma email, ibido debelife ozi ọba ji ulu nọ ịmarala afafa, ị gaa na Google ozugbo, ihe niile agba ya kata achịa gị dị information, ibido debe. Ma ọ bụrụ na ị bụ onye ọrụ nkụzi, ka anyị bidokwanụ na-aga, ka anyị na-agakwanụ ifria ndị be anyị. Teach oversee, ifria with Prosper Teaching International, teaching opportunities across the globe. We have dedicated international teams located in London. Okwangunu nafa locate in London, nekwe Australia, New Zealand and Canada, giving us truly global reach. Teachers who want to expand their skill in a new country will find amazing opportunity for travel and employment with our organization. We can help you to turn your dream of teaching abroad into reality, whether you are a primary or secondary teacher with a subject specialization. Iflia, get in touch with our international team in your nearest location. Ọbụọdị nke ka ịbịaba nke location na ọ dị online. Iflia na-enye register now. Unu fụlụ ebe edelie register now. Unu fụlia ihe niile ga-eme na online ma phone number. So ọbara ulu ka ịbịaba na ya nearest, onwezikwa nke dị gị nso, like ndị bi na UAE, ị ga-aga nkwe. So ndị ka anyị na-agbadakwa n'ala n'ebe de register now. Iflia ya bụ ka ị ghara ije ịba online, ị na-agagharị na-asị kedie, na-enye ebe a i-click enye register now. Unu fụlụ ihe o bupụtara unu, o bupụta name. Iflia first name na-enye ebe a, first name itinye, last name gị bụ ya surname, family name, ọ bịa ka a na-akpọ last name, na email, phone number gị. Iflia current location, na current location itinye. If others, please type below. Iflia idetite enye. Ifria ọ na-ajụ gị ajụjụ dị iche iche, imechi ime agree. Ifro submit, unu fu submit, isubmit okwu agwụ. Ọ bụ na ihe gị dị fa attractive, fa contact ya gị. Ihe a bụkarị maka ndị nwe sayensị.
ọ bụ maka ndị sayensị ma English ọ bụ kalifa ka a na-achọ. Ya bụ ọ bụrụ na ị na-akụzi maths, English, sayensị, teknọlọji, ọnwụ egbuo ka alụrụ aka. Ya bụ ụmụnne unu ga-akọlụlụ onye ọbụla ịma na-akụzi nkụzi, maka na gịnị ka fagazelindo olutu dibịa olutu akpa afịa. Onye ọbụla ị gwara o wee ghọta, ọma nchezokwe gị echezo. Biko ọ gazielu unu chetakwa anyị, ọ gazielu unu mee ka anyị mata, maka anyị na-achịnye first class information. Ọ bụ first class information ka anyị na-achịnye, ka anyị na-agakwanụ n'iru. Ndewonu ndị be anyị, biko ndị nọ na mba United Kingdom geenụ ntị, ndị nọ be anyị geenụ ntị biko. Kọntaktị dị iche iche, o nwere general inquiry for you within UK, enwekwere ebe ndị ọzọ international. So anyị ga-afụkwu ya nya mma egosicha unu nye n'ofu n'ofu within UK international, unu ga-afụkwu ya. Chekwenụ ka anyị jee na-ene anya ihe a bụ kọntaktị, na kọntaktị ka anyị nọ ihe. So iklikie kọntaktị ya kịta, na-enye kọntaktị ya, ihe a ka ọ ga-ebupụtela unu. Alternative, go to our branch locator. Ịchọ branch locator, iklik ebe a, ifuru ya view ihe niile dị na online, ịtụnye egwu, na-eklik all lines, all corner, na-agụ between lines, all corners, ịtụnye egwu. Ihe ọbụla iklik ihe afụkwa ihe dị mma na ya. Ifuru nke a Prosper Teaching Contact, ifuru ya in the UK, ifuru ya kịta. Nke a bụ within UK, within UK na-enye iklik ye plus a kịta, na plus a nna alụlụ gị aka na-enye iklik enye, iklik ye plus a ifuru ebe the inquiry, ifuru ya in UK, within UK. So isolie gaba ifu plus dị ya, iklik enye maka ndị be anyị nọ na UK, iklik enye ifuru ihe o bupụtelu gị, ifuru ihe o bupụtelu gị na-enye ebe a, na ihe o bupụtelu gị within UK, ifuru ya general inquiry within UK na nọmbịa, ifuru ya +44. Ọ bụrụ na ị nọ na UK, inwe ike bido na 020 wee mebe. Ọ bụrụ na ị nọ na UK, ibido na +44, iwepụ 0 out. International ga-ewepụ ya. Ifuru email fa contact@prosperteaching.com, ifuru ya, ifu contact fa. So ịkọpili ya email ọfa ndị na-achọ ọrụ nkụzi, ifuru ya. Nke a bụ nekwe within London, unufu nke London, iklikie plus ya, iklikie plus kịta dị ebe a, o bulu gị, o gosi gị, na-enekwa anya ka anyị klikie plus ahụ. Anyị ga-eklik plus ahụ within London. Ọ bụrụ na ị nọ na London, na-enye na ihe o bupụtezili gị, ifuru ya within London, ifuru ya headquarter and Prosper Teaching London, England, London at nekwa adreesị fe ebe a, maka ndị chọọ ije gbatu ụkwụ agbatu, na adreesị fe ebe a. Ihe niile gbaa n'anwụ. Ya bụ ebe ọbụla ị nọ, ihe enweta ọrụ na mba United Kingdom. Maka ndị si na kwabịa na United Kingdom enwere ọrụ, onwe ndị bụ doctor in education. Ịbụrụ doctor in education, inwetego ọrụ one hand. Chelin ka unu fia ifuli ebe a. So ị na-agbadakwa ana, ị na-agbada ifuru nke a. Ebe ọbụla ị nọ na Birmingham, ị nọ na Birmingham, iklikie nekwa nke a Bristol, nke a bụ Cardiff, nke a bụ Swansea, nke a bụ Liverpool, nke a bụ Manchester, nke a bụ Chelmsford, nke a Southampton, nke a bụ Leeds, nke a bụ Sheffield, nke a bụ Newcastle, nke a bụ Bournemouth, nke a bụ Plymouth. Iflia nezi outside UK
ọ bụzi na ịnọ nke azị ka ndị be anyị ọ ya amasị ndị be anyị eklikigo General Enquiry ifulia ikliki enye nke azị bụ maka ndị a nọrọ na mba United Kingdom na-enye chekwanị ka ngosi unu gị na-enye ebe a General Enquiry outside UK. Yes, ọnwa egbuo ka alụrụ aka na-enye international at prosperteaching.com international at prosperteaching.com ifria nekwe nke a Australia Sydney bụ isi obodo Australia. New Zealand ifria Christchurch na-enye ebe ọbụla ịnọzi iklikizie nekwe nke a Dubai UAE unufulia Dubai UAE nke a bụ Toronto dị na Canada na Ireland unufulia so ebe ọbụla ịnọzikwa ị ga-etinye nwa application ị ga-etinye nwunye. So egosigo m unu ihe ka mma arapụzi ịdị na ogologo ka ọ ghara ịtụ oke ogologo maka na ọtụtụ okwu abara ulu n'ụka mgbede ihe agba n'aka ejiri enye enyi ịghọtago ya bụ asịsị tụpụrụ nkịta ọkpụkpụ anụ n'ilo ka ọgụ bụrụ ya na nke ụmụ ndị mmụọ atụpụgokwala m unu akpụkpụ anụ n'ilo asịrị ihe onye ma ya kụzielu nwanne na ihe ọbụla ịma nwanne gị ji ga-aba ulu gị gosie ya bụ ihe ịma kụzielu nwanne gị. Anyị na-eme ọdịmma ndị Igbo, anyị na-akụzikwa Igbo, anyị na-eme matchmaker. Biko chekwanụ na-agbatụla anyị na Facebook anyị akpọkwala Igbo anyị abịa. Anyị na-eme matchmaker, anyị mee matchmaker n'ụtụtụ ebe ahụ. O nwere nwaada anyị na-achọ onye ya na ya ga-ebi, jeenu kpọtụrụ ya deelu na ya edemede. Anyị na-emekwa maka nkwanyite asụsụ na omenala Igbo ka asụsụ anyị ghara ifu. Anyị achọrọ ka asụsụ anyị fuo, anyị achọrọ ka agbụrụ anyị fuo asị eresi asị epipụ ka o kpochapụ. Biko ilu ebe mme matchmaker asị m onye ọbụla amara asụ Igbo gụọ anụ ya na ọ dị ka ị na-anụ total stranger belụsọ ma ị ga-etinye ya n'Igbo class word. Ọ bụrụ na ị ga-etinye ya ka ọ mụọ Igbo ịnụbazi anya mana onye ọbụla amara asụ Igbo o nwere ka ọ dị na asụsụ ala nna gị na ịmara asụ isi na ịbụ onye Igbo ọ bụrụ ihe ma gara mma. Ya bụ ndị nne na nna ka anyị sụọla ụmụaka anyị Igbo maka faga n'ụlọ akwụkwọ faga amụtakwa oyibo. Biko na ana m aya unu dododo ngwa nyere anyị akara ịfụnanya ma tụsaa ozi anyị nyere anyị akara ịfụnanya ma tụsaa ozi anyị tupu anyị nabaka anyị gosikwa unu nya ọzọ n'afịa na-afịa unu fụla afịa teach abroad. Teach gịnị abroad with Prosper Teaching International. Unu fulafia n'afia. Yes, nekwe important na ị ga-eme ịmara ka esi ga-register chee ka m kliki solukoza na-aga ikliki ebe a kịta ifụkwa ịghafụ ọtụtụ ihe nya vidio ga-emeli gị ifulia vidio na-eme kịta ifulia. Are you a teacher looking for a new Ifuge Prosper International offer teaching opportunity? Iya na agbi osomoy. Step 1, register online. Register is easy, simple. Fill our registration form and our on a mercy. So man iga pause ya. Ifulia Obarulu. You are dedicated consultant. Hey, step 3, interview with our schools. Iflian Diban, Obunu na-afia. You will receive support throughout the interview process. If you get step 4, get ready to move. Once you have been offered the job, you will guide you. Well, on a more so, Obarulu, Fantasquia, Unu ga-amati so onye ọbụla mali online ọ ga-amatazi ya ka emesịa ndị be anyị ka ọ dị n'oge ọzọ. Bye bye, nya gazie elu unu nya gazie ise.